Kedu? Abanye m isi. Ana m anụ ife gwanụ ebe ọ na-ekwu nka ji. Oh my God. Ọkwa ya dịba. Yes. In the room. Dr. Chambers is a chief in Igbo land. He's one of us. One of the Americans.